Bro, we cannot coexist, guy. Egu Christians na atom. Inwelo mmụọ maka ife na enwelo mmụọ bụ ife na-akpọ mkpụrụ mmiri. Crystal meth, person wey dey take crystal meth no get spirit or ife Christians able. You leave yourself open to invaders, you leave yourself open to all sorts of attacks. You won't let any control over the spirit. You leave yourself open to Brownian motion. Random particles back collide and so you close your third eye, you intentionally close your spirit, you ignore everything about yourself. You put everybody at risk, you put me at risk. You leave the back door open for the people who created a virus to come in and rob us. And I should not be afraid of you. Christians na atom. Muna onye mkpụrụ mmiri ama mbi nwụrụ n'ụlọ egwu na atom. If ọ na-eche bụ the next 5 seconds, onwere ife gbasara with long term egwu na atom and egwu nyawa egwu mmụọ kwesịrị na atom ya. Anyị nọ n'okwu ekwensu. Akike ngaji.